ngwa gaa n'ihu nwoke ọma. Ndị obodo Igbo na-awụchiro si ọ na-asara chi onye ọhụrụ taa si ahụkwa ya echi ebe bere ugo bere nkezi ibe ya bere nkekwa ya. Ebe anyị na ugbu a bụ ebe a na-akpọ nke nwa oyibo na-akpọ gọọmenti House Roundabout nke dị n'Owerri n'isi obodo steeti Imo, yawụ nke ndị oyibo na-akpọ gọọmenti House Roundabout nke dị n'Owerri isi obodo Imo. Isi ebe ugbu a okporo ụzọ na-aga ebe a okporo ụzọ na-aga Ọkaigwe Road, ebe a wụkwa ndị Popular Bank Road, ebe a wụzi gọọmenti house and isi ụlọ ọrụ ndị uwe ojii. N'ụtụtụ taa bụ Mọnde abalị 2 n'izu ụka nke bụ mkpụrụ ụbọchị 30 n'ọnwa asatọ n'afọ 2021 a. Ọtụtụ ndị bi na steeti Imo abanyekwala aka n'ụkwụ ọzọ maka mfanye aka n'ụkwụ a ndị otu IPOB hiwere nke ha kwụsịkwarala, mana nke a bụ izu ụka anọ ndị otu IPOB kwụsịrị ịfanye aka n'ụkwụ ahụ. Mana nke na-agbagwojuzi anya bụ na ndị Imo, ndị bi na steeti Imo, ndị Imo, ndị bi n'Owerri, ndị na-arụ ọrụ n'Owerri, ndị na-azụ ahịa n'Owerri kakwa na-afanye aka n'ụkwụ kwa izu ụka ọbụla, ya wee si Mọnde ọbụla. Nke taa pụkwanụ ihe iche ọ bụkweta ọ dị ugbu a maka na ụlọ ọba ego niile, ụlọ akụ niile nke dị n'Owerri enwe nke pụtara taa, ebe a na-azụ ahịa nke buru ibu na-ere ere nke ndị oyibo na-akpọ supermarket na shopping mall apụtakwaghị taa. Ụlọ ahịa nke ndị oyibo na-akpọ stores and shops enwekwa nke mepere taa. Ihe mmụrụ mepere ọfụma taa bụ ebe a na-ere mmanụ ụgbọala nke oyibo na-akpọ fuel stations, nakwa n'ebe a na-ere ọgwụ ahụike yawụ nke a na-akpọ pharmaceutical shops. Ọ bụ ihe ndị pụtara apụta taa. Ilekwa anya ebe anyị na ugbu a wee ebe a na-akpọ ebe ndị mmadụ na-anọ eche moto na-abanyekwa moto, yawụ nke oyibo na-akpọ bus stop. Ya wụrụ ụbọchị nkịtị ebe a na-eju n'ọnụ na ndị mmadụ, ebe ụgbọala na-eju ya na-akwụsị ndị mmadụ na-akwụrụ akwụrụ. Mana nwanne m Ikechukwu ka ọ dị n'ụtụtụ a, ebe a gbara chakoo. Ile anya n'ime ngwa ugbu a na-anọ eche ụgbọala, enweghị ihe ụgbọala ngwa okporo mmadụ ole na ole, ya bụ iji gosi gị na enweghị ndị pụtara taa na ịzụ ahịa na ire ere. Ndewo nwekwana ihe kwesịghị ebe ugbu a. biko ma ajụtụgodi gị, Ị na-adị ihe m na-ekwu? ana m ana ị na-ekwu, gee ntị ka m jụọ gị. Achọpụtara m na ọtụtụ ndị mmadụ na-agagharị, anakwa ahụ ọtụtụ ụgbọala na-agba, mana ọ bụghị otu a ka ọ na-esi adịbụ n'oge mbụ. Mgbe ihe a malitere, ọnọdụ nọ n'ụlọ a malitere ọhụụ n'izu ụka ole na ole gara aga. Kedu ihe dị iche na nke na-eme ụbọchị taa? Maka m na-ahụ ọtụtụ ụgbọala na-agbagharị. Ọtụtụ ụgbọala na-agbagharị, ọ bụrụ ị ga-eji ya tụnyere etu ụgbọala na-esi agbagharị ọ bụrụ na taa abụghị Mọnde. Maka na ọ bụrụ na taa abụ Mọnde, ebe a niile na-echi n'ọnụ. Amaghị m ya kpatara nke a taa. Ọ bụ eziokwu na ihe ndị pụtara taa ka ndị pụtara n'izu ụka gara aga, mana ọtụtụ ndị bi na steeti Imo apụta, ọtụtụ ndị bi n'Owerri apụta, mana ndị pụtara taa ka na ndị pụtara na Mọnde gara aga. Mana ụlọ ọba ego dịka m si gwa gị apụta, ha niile nke dị n'Owerri apụta. Ebe a na-ere nri nakwa na ime ahịa dịka ebe a na-akpọ Ekwukwu Owerri ugbu a, ọtụtụ ndị ahịa ebe a apụta. Enwekwara ebe a na-akpọ Alaba International Market, ọtụtụ ndị ahịa apụta ebe a. Enwekwara ebe a na-akpọ Ogbo Osisi, ọtụtụ ndị ahịa apụtakwa ebe ahụ. Ọhịa nwawa ọnọdụ Owerri, mana nke bụ eziokwu bụ na ndị pụtara taa kakwa ndị pụtara izu ụka gara aga. Ọ dị m ka enwere ndị anyị ga-ajụta ajụjụ ị na-ajụ, ma ọ dị ka enwere ndị anyị ga-ajụ ha ka anyị nwee ike satụ anyị akwa ya. Ngwa gaa n'ihu, jụọ ha, gaa n'ihu. Ngwanụ ka anyị jụtụ ndị mmadụ ole na ole ndị
ndị mmadụ ole na ole ajụjụ nna akụkọ gị mere ị ga-akọwa atụrụ anyị onye bụ ele ka ihe ị na-arụ oke ị na-ere akwụkwọ mgbasa ozi oke ị ga-akọwa atụrụ anyị etu isi ere ahịa taa ahịa taa nweghị ụbọchị enwe kpọsara ya ndị mebiri ụbọchị ụbọchị ọ bụ ịnụbe na ndị IPOB kemgbe izu ụka anọ asịla na enwezi ihe dị ka ịfanye aka n'ụkwụ a ana m anụ ya ọkwa melepụrụ anya wee ndị pụtara ahịa ana m anụ na onwe ndị ga-apụta taa elekwunu atụ gị kwele ka ihe na-eme ebe a sịkwa na afanyekwala aka n'ụkwụ ndị mmadụ na-afanye aka n'ụkwụ ka ihe asị gị kwele ihe ị ga-asị mere nke a ihe mere ka ọ maka isi Nnamdị Kanụ na ajide bọọsụ ọ dịghị onye Igbo mma na ajidere onye isi anyị ha ajide onwe ihe mere aka ọcha ndị ọchụ na-eme ahapụ ha nke anyị kakwuche ya were isi anyị ajide eme ọnụ otinye na ime ọwa iche ahụ na a na-eme na na ndị Igbo anwụta onwe anyị ala Biafra aka nke mma biko jụọrọ m ya ihe mere o ji ya nwa ji pụta taa onwe nke ihe mere iji pụta ihe ji pụta mpụtara belepụrụ ahịa mpụta ihe ire ahịa oke pụta ile anya ọ sị ya pụtara ibe ilere anya ete ihe si aga n'obodo Imo nakwa n'ọwụwa anyanwụ ka anyị chụkwa onye ọzọ nwanne ndị Ewe Bọlachi kọwara anyị aha gị kọwara anyị onye kọwara anyị ihe na-arụ Asama Mozambique biko anyị m na-ere pepa oke ị na-ere akwụkwọ mgbasa ozi kọwara anyị akwụkwọ mgbasa ozi a m na-ere ọhụrụ na m ji ego amapụ na dis country but ihe ndị ọzọ jari n'ọrụ na dis country ọ na-ewute m. Jụọ ya ihe mere o ji otu obi dị ya na ọnọdụ ịnọ n'ụlọ a na ihe mere o ji pụta ebe a taa. Adị m ebe lepụ anya alaghị m start home ahụ mee ka m lepụrụ anya ana m na-ele anya mechie na start home na-aga n'anya n'anya ị na-ere ahịa ka isi kwere ahịa nwaanyị mbe ga ụmụ ahịa ege ma mbe ya ka m lepụ anya enwe Biafra iji adịkwa ọgara esi dị before because ndị ọzọ ji ije eme ihe ya ihe. Daalụ nwanne m nwoke. Nwanne m esi gịnị? Daalụ imela. O kwuola ihe ọ sị na ọ bịara ilegharị anya na ọ bụghị ahịa ka ọ bịara ire ọkwa ya? Nsogbu adị. Biko kedu ihe mgbe ị na-agagharị onwe ihe ị nụrụ maka ndị ọrụ nchekwa onwe ndị ị hụrụ n'ọnụ ụzọ ma ọ bụ ihe otu ihe ha si na-agbafe? Nwanne m nke bụ eziokwu enwe ndị ọrụ nchekwa ka ọ ji ịma mbe mbụ ọ dịrị ihe a mewe ewere ndị ọrụ nchekwa jụcha ha nụrụcha ebe niile ịma na-eyi ndị mmadụ egwu mana ugbu a enwezighị ihe dị ka ndị ọrụ nchekwa okporo ụzọ nụrụ n'onwe ha enweghị dị ka ndị ọrụ nchekwa mbe mbụ a na-abịa eburucha ma ụgbọala ndị eji alụ agha ma ndị ọrụ nchekwa ha ejucha n'ime obodo nakwa n'okporo ụzọ mana nke taa makwa na nke izu ụka gara aga makwa na nke izu ụka abụọ gara aga enwekwa ndị ọrụ nchekwa ọbụla anyị hụrụ n'ụzọ ịjụọ mbe mbụ ndị ọrụ uwe ojii ga-asị gị ọnwa igosi na ha enwere ikikere ichekwa obodo nakwa ichekwa mmadụ na ichekwa akụ na ụba mana ugbu a enwekwa ihe dịka ndị ọrụ nchekwa enweghị ndị uwe ojii enweghị ndị agha enweghị ndị uwe ojii nzuzo nakwa na ndị agha elu mụrụ n'ụzọ ebe niile m gara mmekọ maka na esi m ebe a na-akpọ Ọkigwe road bịa ebe a na-akpọ Bank road si ya pụta ebe a na-akpọ Wedra gakwa ebe a na-akpọ Ike na-egbu si ya pụta ebe anyị na-eme ihe onyonyo ugbu a na-akpọ gọọmenti as roundabout enweghị ndị ọrụ nchekwa ọbụla m mụrụ na ọnya nwawe ihe m sị ka m gwa gị ugbu a. Ndewo mana iji chịkọta ihe anyị na-eme ugbu a biko kwatụ anyị otu ọnọdụ Owerri na Imo steeti dị kamgbe izuụka ole na ole n'ihe gbasara nchekwa kwatụ anyị otu ebe niile dị. Nke bụ eziokwu bụ ihe gbasara nchekwa ndụ na akụ na ụba na steeti Imo na Owerri ugbu a enwetụgo ihe dị mma nke ndị oyibo na-akpọ improvement. Ihe ndị Owerri rịaga kemgbe esowo na ụgbọala adịghị ndo
na ele ha na-akpọ ya ọrụ mmanụ ụgbọala ndị na-ere mmanụ ụgbọala ya bụ mmiri ụgbọala dị mana nke dị na ihe gbasara nchekwa nwanne m oruola izu ụka abụọ wakporo ụlọ uwe ojii nke ikpeazụ ya bụ nke emere n'Izombe nke dị na kansụl Oguta ihe awụ izu ụka abụọ na ụbọchị abụọ ya bụ nke ndị oyibo na-akpọ 16 days awakporo ụlọ uwe ojii nke ikpeazụ na steeti Imo kemgbe ahụkwanụ obodo ga-aga n'ihu ndụ abalị nke ndị oyibo na-akpọ night life nke eji mara Owere abịachina ndị mmadụ na-agakwa n'ugbo ụmụ akwụkwọ na-aga ihe anyị nụtụrụla wo na abalị atọ gara aga ndị uwe ojii na ndị omekome kwara mgbo ebe a na-akpọ Akata nke dị na obodo Oru East ofe onye uwe ojii maka ndị omekome ahụ enwetakwanụ moto ụgbọala ndị ahụ zuru ezu nakwa egbe nakwa mkpụrụ mgbo nakwa ihe ndị ọzọ ihe eji alụso akụ asị m kwuo ndụ na akụ na ụba ugbu a dịzi mma ugbu a kara ka ọ dịbụ mbụ na steeti Imo. Ndewo imeela nwoke ọma Igbo ndị ọma anyị na-ekele unu maka unu nọnyere anyị n'oge awa maka ebe anyị nọwụ na BBC News Igbo anyị na-ewetara unu ka ọnọdụ ịnọ n'ụlọ si aga na Owerri Imo steeti anyị gakwa na-aga n'ihu n'iwetara gị ka o si aga ma na Aba ma na Ụmụahịa ma na Ọka ma na ebe ndị ọzọ dị iche iche na mpaghara ọwụwa anyanwụ iji hụ ya ka ihe si dị onye isi ndị gọvanọ ọwụwa anyanwụ bụ bụ gọvanọ Dave Umahi ekwuola na ndị ọbụla rubere isi na ya bụ iwu nọ n'ụlọ na ọ ga-ata ha ahụ ruru ha ọ sị na ma ndị ọrụ bekee ma ndị na-arụ ọrụ n'ụlọ akụ ma ndị na-ere ahịa na onye ọbụla gbaa n'ihu gaa ihe dịrị ya gaa ọrụ dịrị ya ma ọ bụrụ na o meghị nke a na ọ ga-anata ntaramahụhụ ruru ya ịchọrọ inweta akọ ndị a n'uju gaa na webụsaịtị anyị bụ www.bbc.com/igbo ka ịhụ ka o si aga ebe ahụ biko nọnyere anyị ga-aga n'ihu n'iwetara gị ka o si aga na mpaghara ọwụwa anyanwụ dị iche iche ndewonu anyị ga-alọghachite